Wende mana ege m tekene kwa mụ na ebekwana n'oge ndị Igbo n'ụbọchị nke tata na mama ya nọ weta teaching ka esi mara fada ka esi ma pastor ka esi wee ma dibịa ọ kụzi ya n'ụzọ omenala bụ this is one of the broad teaching onye ọbụla chọrọ ịmụta ihe ya amụta chọrọ m ịgafa kwuru dasị na m emebie na the video biko nene this video how to know a priest, a pastor and a dibịa yotago so that came out the difference, came out the dots that connected them together. Called the one. Ọmụrụnze m ọzọ na-atino na-asị na gịnị mere nwata na-achụ azụ eru ala ọ chụọla mmiri apịtị. Ụmụnna m ekenekwa m ọnụ biko anyị ebidogo ọzụzụ bụ ebe anyị na-akụzi omenala ọdịnala ọndịbende ya gbasatara Igbo ya gbasatara alụmdi na ka esi eto okorobịa na agbọghọbịa dịka omenala Igbo si debe ya. Ebe a ka ị ga-ama ihe bụ arụ mara ihe kwesịrị ka ị mara dịka onye Igbo. Mata na mmadụ anaghị agbanaghị otele ya n'ọsọ ọ bụrụ na na-amụrụ gị bụrụ onye Igbo aja na jiri nke Igbo biko anyị na-achọ ebe anyị ga-anọ save the videos na-achọ biko kwụọrụ na ya ụgwọ shop biko na ana m ayọ na ya ọ bụ na ụnụ laikiri ihe a m na-eme people na-abịakwute mere nne ka m nwezi ọfịs biko ana m ayọ na ya ayọ o nwere nọmba dị ebe a chat ya ihe nchọ ka nkụzie taa maka arụ a anaghị ekwu ọtụtụ ndị fada ụkọchukwu na-ekwu ọ dị na fada dị na pastọ dị na dibịa nwaanyị nọ na di agbọghọbịa na-ejekwu fada ị na-ejekwu dibịa ịma ndị m abụ kedu ndị bụ ndị ụkọchukwu na ndị dibịa ndị a bụ ndị akara n'afọ nne ha ijere Chineke ozi Chukwu okike abịa ma ozi a na-akpọ ha ndị agwụ enwere ndị agwụ oyibo nwee ndị agwụ ọdịnala nke akpọrọ dibịa ndị a bụ ndị isi nchụaja ndị akpọrọ ọkpụkpọ ndị ha na Chineke na-akpakọrịta nkata na-agụkọrịta ọkụ enwere agịrịma dị ndị a n'ime sọsọ onye nwere anya mmụọ na-afụ ihe ahụ maka anaghị abụ dibịa ma ọ bụ na ụkọchukwu fechaa tupu iruo oge ịkpọgote gị n'oku mmụọ maka ndị Igbo nwere omenala nke anyị ji ekpoku mmụọ nke a na-akpọ okwu anị na oku mmụọ aja ana nke a na-akpọzi ya deiti ihe ọ pụtara bụ na enwere mmụọ kpọrọ ha ọkpụkpọ oku ije ozi ya dịka otu omenala Igbo si wee debe ya enwere dibịa aja nwee dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ dibịa mfe ụzọ dibịa na-agba aka na dibịa na-agha afa dibịa njụ ese ihe niile a bụ okwu a na-akpọ anaghị akụzi ọrụ dibịa akụzi ganye ka ndị kịta si eme na-amụkwa ya amụ ọrụ dibịa na-esite na nwa abụ na amụtuo nwata nwa ọkpụkpọ oku ịrụ ọrụ dịka dibịa ihe ọ pụtara bụ na-akpọ naghị ije ozi ya a na-enye ha anya mmụọ bụ naanị ha nwa bụ ihe na-afụ ha na-anọ n'etiti gịnị ndị mmadụ na ndị mmụọ otu a ka ọ dịkwa ndị akpọrọ ụkọchukwu ijere Chineke ozi dịka ndị agwụ oyibo kpọrọ ha ọ dị agịrịma na-adị ha n'ime bụ nke dị iche na onye ọbụla fụrụ ha ga-ama ndị iche dị na ha ihe ọ pụtara bụ anyị naghị anọkọta akpọghị oku ka ị bụrụ dibịa a ga-edo gị iyi ị ga-agba iyi n'aja ana ị ga-aṅụ iyi n'okwu mmụọ ị ga-aṅụ iyi ịrụ ọrụ dịka chi gị si wee kpọọ gị otu a ka ọ dị n'ọkpụkpọ oku ndị na-ejere agwụ oyibo ozi nke a na-akpọ nke ndị ụka a ga-agba gị ndụ n'eru nku aja na-ekwu aja a ga-edo gị iyi ị ga-aṅụ iyi ma ṅụkwazie agụgọ doo gị iyi iji wee gbaa mbọ wee fụ na ịrụrụ ọrụ ịnọrọ agbatụ ndị mmadụ na ndị mmụọ mata na ndị mmadụ na-aba abụ otu ihe mata na Igbo mụrụ nze m ọzọ na-atịrị na-asị na gịnị mere na ọ bụghị n'ọnụ ofeke ka ọ ga-ebi n'ọkọ ma ọ bụ n'ọnụ nwa dibịa ndị aba agịrịma akpọ ka ha rụọ ọrụ mmụọ ọ gbajuo dọrọ n'obodo ọ bụ ndị a ka a na-abịa ajụta ese ka ha mara ihe na-emebe ndị mmụọ ọ bụ ndị a ka a na-abịa ajụta ese ka ha mara ihe a ga-agwa ndị mmadụ ọ bụ ndị a mgbe ntụkwasị obi dị mgbe olileanya dị mgbe e nwere nsọ ọ bụ ndị a ka a na-enekwasị anya ka a mara ihe ndị mmụọ na-ekwu na be ha wee bịa be mmadụ wee sụọ ya ọ bụ ndị a ka e nyere ikikere ikwubi okwu mee ihe dị iche iche ihe ịrịba ama dị iche iche mana taa ọtụtụ ndị a bụzi ndị na-afọtọ ọ bụrụ nke ijekwu nwunye mmadụ bụ ebe ọrụ unu biri ụfọdụ bụkwa ndị ụkọchukwu Katọlik ndị tụbara nwaanyị mekpọrọ akpọfu obodo oyibo anọrọ ebe a mụọrọ ha nwa mana ị ṅụrụ iyi na ị ga-adị asọ iji ndụ gị gbaa ndụ gọọrọ Chineke n'ime mmụọ gị n'eziokwu ụfọdụ n'ime ha bụkwa ndị nne na nna kwanyere n'ọnọdụ a ka ọ wee zaa mama fada ma ọ papa fada chefuo na ihe a bụ ihe omimi karịrị ome ịbụ ụkọchukwu ebe nke akpọ n'echichi nke Mekisedek kedu ka ọ ga-adị n'ịṅụ gbachara ọgbụgba ndụ niile wee bụrụ onye a na-afọtọ
otu a ka ọ dị ka ọtụtụ ndị dibịa ụfọdụ bụ ndị Chineke maka Chineke nyere ha ikikere ime ọtụtụ ihe dị iche iche ọ bụrụ na nsọ ụfọdụ n'ime ha anaghị asọkwa nsọ mgbe nsọ gbanahụrụ mmadụ ihe ọ pụtara bụ na ị daala aja aja kama ị ga-eme ọpịpịa gị ka enwe ike nyechi ya aga ma ha na-eje bute ụfọdụ arụsị ọzọ n'obodo ọzọ bịa dọba were ya na-arụ ọrụ ụfọdụ na-eji ebute ngọbụzie na obicha ndụ ya n'ụwa nwụọ ụmụ ya ama ha ka esi wee mee ya ụfọdụ ụmụazị na-eji eburu ihe agba ọkụ mana anaghị agba arụsị ọkụkọ ma a na-eduna arụsị eduna n'oge gboo dibịa anaghị ejekwa mba eji ebute arụsị ọ bụ arụsị obodo aja n'obodo aka o ji arụ ọrụ ihe ọ pụtara bụ na ezumezu dị n'obodo ahụ na ihe niile dị n'obodo ahụ bụ ihe dibịa ahụ maara maka nke ọma ọ bụ mgbe gboo ha na-eje chukwu mgbe ha na-eje chukwu tupu dibịa eje ịjụta chukwu ọ ga-eme ihe niile kwesịrị ka ọ mee n'obodo ya jụọ oku mmụọ ebe ọ nọ sị kedu ebe a ga-eje mgbe ha na-eje dibịa na-apụ njem jee n'ime ịkpa jee bie gbuo ọnụ mee ihe ọtụtụ ihe ọ ga-eme ka e wee nwee ike wee mara ihe a na-ekwu maka ya nsọ ọbụ ọgwụ otu ọ dị na-agwụ bekee ka ọ dị na-agwụ oyibo mana taata ụfọdụ ndị dibịa na-abịa ndị na-abịakwute ha ka arụ ọrụ ha na-ara nwunye mmadụ ha na-edina nwata nwa agbọghọ ha rụrụ ọrụ nọ mgbe arụ ọrụ ahụ wee nwee ike wee gaa aga ihe emee na ụfọdụ ndị mmadụ ji wee si n'ọdịnala gbaferụ maka na abịaziri ojupụta na arụ na mpịtọ na ụfọdụ ndị kpọkpọrọ ọkpụkpọ onwe ha okwu dibịa nwaanyị nke ha jiri aka anya onwe ha ndị eze nwaanyị ụfọdụ n'ime ha abụkwazi ndị dị otu ahụ ha nọkwazi na di na-arakwazi di kedu ihe ị ga-akụziri o nwere anya a na-enejere ndị a dịka nsi kwuo mbụ na-enwere agịrịma a na-enejere ndị anya asị ihe nshi ji ana bụ onye ya mamịrị ihe onye ya hịrị ọ bụ agwa gị ga-eme ka ị ga-eji dị iche n'ebe ndị mmadụ nọ abịakwa na ndị dibịa oyibo nwere ọtụtụ ndị fada na-akpa ike ndị ama ama a na-anụkwazi afa ha ọ bụ adịmasọ mere nda nsọ bụ ọgwụ enweghị ihe dị iche na fada A na fada B mana ọ bụ odide asọ Chineke nyere onye ọbụla onyinye amara dị iche iche ị ga-eji wee rụọ ọrụ nke o nyere fada A abụrụ nke onye fada B mana enwere ihe ị ga-emebe na ndụ ibido dịba asọ sọba nsọ ike gịnị mmụọ gịnị ha ji arụ ọrụ ebido rụba ọrụ otu ọ dịkwa na ihe ọbụla ekere eke ma mmadụ ma mmụọ n'ebe a na-agwa gị ibido dịba asọ amara gị ebido tụgharịba mana ọ bụrụ na akpọ oge okpukpe oku ijere Chineke ozi ọ bụ na-agwụ oyibo ma ọ bụ na-agwụ Igbo mpịtọ gị karịa onyinye amara gị agaghị etokwa eto ọ ga na-agbagharị gbaa mbọ ọfụma ọ bụrụ na akpọrọ gị okpukpe oku dị otu a ka esi kpakpọ anyị ọ bụrụ na ị nụrụ dị akpọrọ gị okpukpe oku ịbụ onye nne ma ọ bụ onye nna kedu ihe ị na-agbara n'ezi kedu ihe ị na-apịtọrọ kedu ihe ị na-ebuchere dị gị ịnọkọta onye Chineke tere mmanụ onye ya na ndị mmụọ na-agụkọ nri madam ịgbasọ ọkpa fada rikpuo gị n'ime repọta tu levụlụ nke gị nwee iteki in si n'azụ jee mete ime ịchọkwara dị manụ ndụ ekene dịrị bishọp kpere ikpe a wee sị na gị indulgence o nyere ga-emechakwụrụ na vileji jee eme nke kwesịrị ka eme ọ na-asụ ntụ wuruwuru bishọp a maara eziokwu na anyị Igbo onye Igbo ime ihe bụ na nne mmadụ na ndị mmụọ na-akpakọ nkata ije gbasara ya ọkpa onye nyere fada ohere iri gị n'oge mgbe fada na-abịakwute gị ịda akpara ya mbasị asị n'akụkụ mpụọ agwana m ụmụ nwaanyị na ụnụ bụ arụsị otu ọbụla ụsara arụsị pempa ga-ejikwa aka na abụ wee bụ ịda shọn dibịa rụcha arụ gị ọrụ gwa gị na ọ bụ na ụdị na gị ọrụ wee dị ire mana ịma na akwamiko bụ njọ akwamiko na-asọ nsọ akwamiko ka ọ dị mata amata ọ bụkwa sọsọ ndị fada ma ọ bụ dibịa ka e mere ihe adịmasọ mụ na gị n'ebe a nwere ndị isi anyị wee bịa ụwa ndị Igbo nwere nkwenye na enwere chi ya na mmadụ so bịa ụwa mmadụ ada abịakwa ụwa nna gị ya ọ bụrụkwa na ịma na ihe gị na ya so bịa ụwa na-asọ mpịta asọ maka Chineke onwe ebe ije underline dee ya ede enwere ndị akpọrọ oku special ichi fada Igbo dibịa mana akpọrọ ọkpụkpọ oku ije ozi otu anyị fụrụ nsi enye nkụzi ma n'ọrụ m ka m na-arụ ọ bụrụ na ihe gị na ya sobu ihe na-asọ mpịta asọ maka Chineke ọ dị ibe ije ị na-apịtọ mpịta ahụ ọ dị ebe ije ya ka ị ga-eji wee je gbasara nwoke ọzọ na-abụ dike ọkpa na-afọtọ gị nwa bụ okorobịa na-eje edina nwunye mmadụ kwado ọnwụ yuwukpai marịdị mmadụ na-edina nwunye mmadụ yuwikpai iji fọtọkọ nwunye nwoke ibe gị jide arụsị nwoke ibe gị na-efe na-enye ya nri nwoke ibe gị bịazie ka onye arụsị nye arụ ọnwụ ike ọ bụrụ ihe ọzọ ka e nyere nwoke abịazie ka onye arụsị etigbuo nwoke ibe ese m na ị ga-adị ndụ ị ga-anwụkwa ọnwụ ike ọmụ kwuru ese the widow sịrị kedu ihe anyị ji eme arụ
ọkpụkpọ anya bara gị n'onu dịka nzukọ nsọ Katọlik si okwu gị na ịbụ onye isi nchụaja na ịbụ onye ncha atọrọ ijezie gị ga-agba mmadụ akwụkwọ ị ga na-arapụ onye ahụ fada ị chọrọ onye ahụ ndụ ka ị chọrọ ya ọnwụ kedu ihe ị na-akụziri m chọkwa ka aka ụka aka gị nwa bụ onye ọdịnala na-apịtọ mpịtọ kedu ihe ị na-akụziri m ịchọkwa ka ọdịnala Igbo a ka emee ya ọfụma ka emee ya ọfụma ọ bụrụ na ị nọjuo na adịmasọ na akpụkpọ oku akpọrọ gị n'ụka pụta n'ipụ white gị na-anwụ kedu ihe na-emenụ ọ bụ ezigbo ihe cheke n'echiche nwanne m nwaanyị nwanne m nwoke otu ị nọ mgbe chọpụta na nwa gị nwoke na-ara nwunye mmadụ makwa na ị ga-asị ọ bụrụ ọgwụ ọrịa nwunye nwoke ibe gị cheche ma ịbịa ị na-edina ya nwere onye obi ya na-eri nke ọjọọ eme gị obi a ga-adịghị mma a na-afụ ụtọ nwere onye obi ya na-eri nke ọjọọ nwanne anyị nwaanyị agụ ha agụ o kwetere maka na di ya jidere ya n'aka si n'azụ jee tee ime oribidozie gị akpọghazịa di pịa uche anyị ga-adị ya ka mmadụ ghara iji aka ya wee gbuo mmiri mkpụrụ ọbụla ị kọrọ n'ụwa a ị ga-ahụ ya ọ bụrụ na di ga-achọpụta kpụọ arụ a oriwe mmiri karịa n'isi ndị a na-etigbuo ya one na-echezi a na-ebu ebido Save the Widow Foundation m onweghị mmadụ ga-eme ka m hapụ ọrụ akpọrọ m amụm ihe mụ na ya so ma ndị bụ ndị ibere ha na-abịa nsị gị nye m taị a ga-abịakwa ebu jee gbaa afa n'isi m si ahụ izi woman go and do consultation eburukwana onye ekpe ekpere kedu onye dị woman ebere bụ enye m gị taịm kpọọ m next week ihe sokwa m onwe ihe o nidiri m ihe m nidiri ịjụ nwaanyị a na-achọ eme kedu ihe a ga-emeri ya wuo mvam vam ịkpọ m ọzọ gwa gị madam na-adị mbisi nke ọ bụla onye pụrụ n'ụwa ị ga-anara ụgwọ ọrịa ọbịa nọ na gị mmiri maka imesi na enwere ajọ nwaanyị enwere ajọ nwaanyị nwekwazi ajọ nwoke okwu otu aka ọ dị sọsọ ị ga-eburu obi n'ụwa a bụ kwụba aka gị ọtọ maka na onye ọbụla aka kwụ ọtọ agha anaghị eri ya ụmụnna ada emere